IPOB. Special number. IPOB. One family. IPOB. Mazi Nnamdi Kanu nasu iye Africa. Nnamdi Kanu. Iye Africa. Nnamdi Kanu. Iye Africa. Good. Nnamdi Kanu. Iye Africa. IPOB. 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 One family. IPOB. Ubua. Elders. Ebonyi State. Na support Nnamdi Kanu 100% for establishing Eastern Network. Eastern Security Network. Ndị elders Ebonyi State na-arịọ Chukwu okike abịama ka ọ na-enyere Nnamdi Kanu n'ụtụtụ n'ehihie n'abalị n'aka nri n'aka ekpe elu n'ala anyị ya ngozi n'ebe ọ dị ukwuu na ndịta Biafra. IPOB. Nke a bụ warning anyị na-enye ndị elders na Ebonyi State asịrị ndị abụ ndị okwu ọzọ eme ọzọ ndị ma ha jiri aka nri nara ihe ejiri aka ekpe wepụ ya ndị na-asọpọtụ ndị Fulani ka ha bịa bisi anyị ịma na aka gị na abekere ede wepụ aka gị kịta ka aka uwepu aka nwe mefe ka ọ ghara ịbụ aka mmadụ n'ihi na aka nwe ahụ akpara gị ile aka n'anyị ile azie ya n'ibu unu na Biafra etetego na ala Biafra na Biafra bịkwadụ na ala Ebonyi State ala Ebonyi State anyị nọkịta bụ ala Biafra enweghị onye esi ma ndị Fulani ma ndị oke ga-abịa nara ha anyị ka ọ dị oge anyị kwuru n'afọ ndị egede na ndị ọkpọ ma ọfọ Chukwu okike abịama okwu iji bịa igeji ala ndị iro gị n'ọrụ mmeri ị ga-anọ n'azụ n'agha Chukwu okike abịama bụ ya IPOB one big family eweta piri Ebonyi ike eweta piri Ebonyi ike Biafra bụ ndị ike eweta piri Ebonyi ike ndị ka anyị IPOB one big family ka dịrị anyị na mma na Chukwu okike abịama. This is Fulanis in Ebonyi State. So we have destroyed their properties and telling them to start packing their properties here in Ebonyi, that we don't need Fulanis in Ebonyi, we don't need Mietiala in Ebonyi State. They should pack out. We are doing everything humanly possible to make sure that all Fulanis are packing out here, and we will follow them to their destination. We don't need Fulani so that our mother and our father can be able to go to farm. We don't need them anymore. We the indigenous are here to do the native and the intelligence we are here to do the native work. As you can see them, they are packing their properties. We destroy all destroyable their properties to make sure that they are packed out from Ebonyi State. We are not here to joke. We are not joking. We are determined to pack them out in Ebonyi State, so that if anybody knows Governor Mahi, that he or her should go.
and told him that we determined to do what we are doing. Yes. Because we cannot tolerate when our mothers and our fathers go to farm, they will be threatened with the Fulanis. We don't need it again. So you can see them. And we move. Enough is enough, that, and we can follow them to their destination to make sure that packed out in Ebonyi entirely, totally. See them? They are here with the 2 lorries. This is the Eastern Security Network. We are working in Ebonyi State. We are doing the wonderful work to do clean up in our bushes. Our mother, our father can go to farm. This is Eastern Security Network in Ebonyi State. We are under command and control